Ogirisi nwoke nkụ, mgbaligoligo mgba. Abosi nwoke atụ, mgbaligoligo mgba. Akpula nwa ịgụ ihe, mgbaligoligo mgba. oti. O nwere akụkọ m ga-akọrọ unu. Ọrụ anyị na anyị na-ege ntị n'ihe ị na-ekwu, ma ọ dị mma ma ọ dị njọ. Anyị achọghị mkpọtụ n'ebe a, ma ga-ekpe ekpere na anyị too. Ndewonu. Akụkọ m ụbọchị nke tata bụ maka ịlụ nwaanyị Ogirisi na ndị enyi ya abụọ. O ruru otu oge, e nwere ndị ezigbo enyi atọ bi n'otu agadaga ọhịa. Aha ndị enyi atọ ahụ bụ Ogirisi nwa oke nkụ, Abosi nwa oke atụ, na Akpula nwa ịgụ ihe. Ha atọ bụ ukwu osisi kwụdebere onwe ha. O ruru otu ụbọchị, ha atọ kpebie na ha ga-alụ nwaanyị. Ha wee gbanwee onwe ha họchaa nwata nwa okorobịa. Ha wee gbaa agụ na-asaa, ha mmiri na-asaa, wee bata n'obodo a na-akpọ Umuakpu. Mgbe ha rutere Umuakpu, ha gara ahịa ha gaa legharịa anya hụ oyoyo ụmụ agbọghọ atọ. Ha jụọ ha n'otu n'otu ma ha ga-alụ ha. Ụmụ agbọghọ atọ ahụ kwere. Onye ọbụla n'ime ndị enyi atọ ahụ wee soro onye chọrọ ịlụ ya lawa ije mata ụzọ. Mgbe ha atọ bụ Ogirisi, Abosi na Akpula gachara mata ụzọ be ụmụ agbọghọ ahụ, ha laghachi azụ n'ahịa obodo ahụ họkwara ukwu osisi. Mgbe chi bọrọ, ha họkwara ụmụ okorobịa atọ mma zuru ahụ wee soro gaa na be nna onye Ogirisi chọrọ ịlụ. Mgbe ha batara na be nna nwa agbọghọ ahụ, ha malitere egwu a sị: Ogirisi nwoke nkụ, mgbaligoligo mgba. Abosi nwoke atụ, mgbaligoligo mgba. Akpula nwa ịgụ ihe, mgbaligoligo mgba. na anya abụghị mmadụ, mgbaligoligo mgba. na anyị bụkwa osisi, mgbaligoligo mgba. onye pụta ọkwụnye, mgbaligoligo mgba. Mgbe ha gụchara egwu a, ha na ụmụnna nwa agbọghọ ahụ kpebie omenala niile a na-eme n'isi nwata nwa agbọghọ ọbụla n'obodo ahụ. Ha wee kpọrọ nwunye Ogirisi gawa na be nna nwa agbọghọ nke Abosi chọrọ ịlụ. Mgbe ha rutere, ha gụkwara egwu ha ọzọ sị: Ogirisi nwoke nkụ, mgbaligoligo mgba. Abosi nwoke atụ, mgbaligoligo mgba. Akpula nwa ịgụ ihe, mgbaligoligo mgba. na anya abụghị mmadụ, mgbaligoligo mgba. na anyị bụkwa osisi, mgbaligoligo mgba. onye pụta ọkwụnye, mgbaligoligo mgba. Ka ụmụnna nwunye Abosi nụrụ ụzụ egwu ndị ọgọ ha, ha pụtara n'uju wee gụọrọ ha ihe niile ha chọrọ n'aka ha ka ada ha nwaanyị were bụrụ nwunye ha. Abosi na ndị enyi ya mezukwara omenala niile ahụ were kpọrọ nwunye ha pụọ gawa na be nna nwa agbọghọ nke Akpula chọrọ ịlụ. Mgbe ha rutere, ha malitekwara egwu ha ọzọ sị: Ogirisi nwoke nkụ, mgbaligoligo mgba. Abosi nwoke atụ, mgbaligoligo mgba. Akpula nwa ịgụ ihe, mgbaligoligo mgba. na anya abụghị mmadụ, mgbaligoligo mgba. na anyị bụkwa osisi, mgbaligoligo mgba. onye pụta ọkwụnye, mgbaligoligo mgba. Ndị ụmụnna nwunye Akpula wee gbakọọ izute ndị ọgọ ha atọ. Ha gụkwara ha omenala niile a chọrọ n'aka ha
ka ada ha nwaanyị were bụrụ nwunye ha. Mgbe ha mezuchara omenala niile dịka a gụrụ ha, ndị enyi atọ ahụ kpọrọ ndị nwunye ha lawa. Ha gara ije abalị 7, ha mmiri na-asa ma gafekwa agụ na-asa, ma ha erubeghị ebe ha na-aga, nke ha na-ahụ ụlọ ọbụla ma ọ bụ ihe ọbụla na-eku ume. Nke a mere na ụmụ agbọghọ atọ ahụ jụrụ isokwa ha ma ọ bụrụ na ha agwaghị ha ebe a kpọ ha aga. Iji mee ka ụmụ agbọghọ atọ ahụ ghọta ebe a nọ, ndị enyi atọ ahụ malite egwu ha gụrụ n'obodo ha ọzọ, sị: Ogirisi nwoke nkụ, mgbaligoligo mgba. Abosi nwoke atụ, mgbaligoligo mgba. Akpula nwa ịgụ ihe, mgbaligoligo mgba. n'anya abụghị mmadụ, mgbaligoligo mgba. n'anya bụkwa osisi, mgbaligoligo mgba. onye pụta ọkwụnye, mgbaligoligo mgba. Ozugbo ha gụchara egwu a, anya ụmụ agbọghọ ahụ ha gara ịlụta ahụghịzi ha, kama ha hụrụ nnukwu ukwu osisi ogirisi, Abosi na Akpula kwụ n'ebe ndị di ha nọ na mbụ. Nke a mere na ụrịa pụrụ ha n'ọnụ, ọsọ banyekwa ha n'ụkwụ. Ha gbafere agụ na-asa, ha mmiri na-asa, tutu ha abata obodo ha bụ Ugwuakụ. Igbo tụrụ ilu okwu si na ọsọ ndụ adịghị agwụ ike. Mgbe ha gbarutere obodo ha, ha dara yọkọm, ekwughị okwu, erighị nri, na-asaghị anya abalị 7. N'abalị nke 8 ka ha matara ebe ha nọ, were kọrọ ndị obodo ha ije ha. Ihe mmụta dị n'akụkọ a bụ na nne na nna kwesịrị ka ha jụta ntọala onye ọbụla bịara ịnụ nwa ha nwaanyị tutu ha ekwe ya di, maka na ngaramara n'ikpeazụ. Akụkọ m agwụ. Ndewonu.